Jesu Christi. Afamubo Right Honorable Chevalia Peter Anazodo Onyisi Odibo nke Onitsha Provincial Papa Knights and Medalist. Achọ nka mme ka udo ahịa anya maka udo onye ọbụla anya na onye enunwa a na-akpọ James Okoye Jaru na-ekwughere ihe ndị ọ na-ekwu na atụse na ọnyanwụ udude bụ onye ọgọ mmụọ akụghọ mmiri. Ọ na-eje bụ ụka mana o merụ kwuo kọtọ ụka banye ọgọ mmụọ. Ndị Night of Mulumba suspend kwụsịrị ya. Ọ kpachara anya yiri akwa wee bịaba tata. O nwere oche nye ọ bụla onye otu ndị Mulumba anymore for quite a long time. Ya na Ifeanyi Ubah nwere oge Ifeanyi Ubah ndụ ọ na-eme politics. Mana emesịara Ifeanyi chụọ ya maka ifi gara gburugburu dị ya na-arụ. Nke merụ na o bidoro ọ chụchara ya okwọtọba Ifeanyi. Ọ bụrụ na ị na-esonye na ọnyanwụ udude ị ga-afụ ebe o butekwara oge Ifeanyi nwụsịara ọsị sie n'ikwo n'ozu Ifeanyi n'ọbụ mmụọ butiwurie n'alụsị itiwurie sigurie ga-edosa n'alụsị na Ifeanyi ahụ eme na nzu na mere nke a mee nke a kọtọsite Ifeanyi dee kwuo n'ọnụ. Ọnya ka olu tata ọka nyụrụ bịaba n'ụlọ ka bịa na-ekwugherikwa ihe ndị ọ na-eme na-ekwukwe na ụdị na-emere Ifeanyi Ubah ebere. Ihe ahụ ife o tinyere ka o were na-adọrọ mkpụrụ obi were adọje n'okwu arụsị ya maka na o nwere okwu arụsị na be ya. Onye ndị Ojukwu kwuru agụ Nnewi. So biko ka anyị na-egalụ ife o na-ekwu anya. Ọ bụ onye ọgọ mmụọ were oge. Ọ chọrọ ịchịrị akwa ya agba ọkụ wụsị ya. Ọ ka ji confuse ndị mmadụ na-edeceive ndị mmadụ na-agbagharị ndị mmadụ anya. Ihe a ka m chọrọ ime ka anyị mata biko n'ụdalụ. Imagine the nonsense. If nonsense mmadụ wepụta time bịakọ. Imagine the nonsense mmadụ wepụta time bịakọ. Instead of ihe ewulu time a na-akọ ife na-akọ, ị nwere ike use this time we put clarity on what James was actually saying. This is not about being a Knight of Mulumba. This is not about James having problem with Ifeanyi Ubah. After all, I chose the Kaikwende and Ifeanyi Ubah we problem. I have but a man in the church who are now. Mandenya problem. Mandem on his Sukanya problem. You got to go. So this is not about problem. James and Ifeanyi Ubah. This is not even about James. Yeah? This is not about James. Unu jene bubuta screenshot ife James na-ekwugasi na page jenu na page Fada Bedike, jenu na page Fada Mentor, jenu na page of ụfọdụ ndị Reverend Fathers ya tọnụrụ onwe ha into content creators. Iru oke gwa m ife fa na-epost na ife James na-epost nke ka wedu njọ. During the cost of our engagement with Matthias Ezako, onye isi ndị Omenala bụ ụzọ eziokwu na ndụ. On our work in collaboration with so many Reverend Fathers. They are in good contact. They show solidarity to each other. Yet these are Reverend Fathers. And you are talking about James, a Knight of Mulumba. Okay, all suspension. We up on the night. We better na Cathedral. Ono fear ko yi akwa but ono happy. Obiakwa no among you people. Then you are not even supposed to talk about the suspension again. Ebo jinala ake yipu akwo no kachana. Obviously now whether you suspension or not. No hang go up. So if the bone of contention here is it if a Jalu Kulu personality Jalu call who no be blackmailer who no do good need them over that address here. You people should tell the Lord Bishop Benson Okoye to come out or send somebody to come and clarify this thing. Not either James and Agomo. Yeah?
And the Reverend Fathers who know during the cost of fighting Edukobi and then also reduce go to advocating for the devil and the advocate for messaging Matthias. You people are not seeing them. Yet they are ordained priests. Cannot actively make Catholic Church. Jay go see wall James can go see wall Ebedike. Father Ebedike go see what Kelafan cannot do Father Anthony Kogono. Those are Reverend Fathers. There is nothing different from the message they are giving with Nke Matthias, with Nke James Nenye. So why are you paying less attention to those who amount or Tanaka Mass, but you are paying more attention to James Emana? Anybody can just take church in Ewuru knighthood. So it is not James' personal life. You people should not come out to start telling us about personal life with James, because when we fight GMA, we are more interested in you people addressing the issue not on the ground. But if you choose on address not this blackmail of Ozune life with James Bustabalai, we are not interested, because James is not the bone of contention here. The bone of contention here is how the Catholic Diocese of Nnewi treated the late Senator Ifeanyi Ubah after spending billions of naira in a cathedral dedicated to Obosia. James raised a genuine thing a lot of people identify with, in case you people don't know. Even among that church, even inside the church, we are getting information which you people don't know. Damage control about James. What is my business with James, whether or not night or gone? The more interested in defending the knighthood instead of defending the church itself. Because the damage if I would add to the church, you people think it's a joke. You people think it's a joke. If you people know what is going out there, you won't even come out to come and say night. So Night of St. Mulumba, which is a little fraction of the church, is more better than the image of the church not at stake. Or the better than the image of the church not at stake. Instead of few people to come and put a clarity on the matches, most people agree on a baby defend the Night of St. Mulumba. Night of St. Mulumba, onye wulu member Night of St. Mulumba, Eligbe. Nonsense. Now they make politics. Onye wulu ha a member of Night of St. Mulumba. The man Eligbe ya wulu na show. Anako Night of one my uncle Jiake we pu no show zeo. Ka na-ekwu nke my uncle Jiake pu no show zeo. Jeku Bishop of Nnewi Diocese. Bishop where o no show zeo nyaje mmụọ akwa ya ọkụ. Ejiyeje Eligbe. Kele ebe ejiyeje. And then put the image of the church at stake. Integrity of the church at stake. Integrity of the bishop of Nnewi Diocese at stake. A sensitive issue. James raised one video James Melu Abana na BBC, Obana na Guardian, Obana na Punch, Obana Benine. If for a woman at CNN, and you think that all the people who watch here as daft that they don't know. Especially when they have been shown the pure evidence instead of few people to come and look at something to put a clarity to Ifeanyi na say night of St. Mulumba, night jikose, night jigarese. Onye wuro night we come there and share night, come man Enugu ma do nonsense. Chanyo